ahụla ka mọda shiga ya ụka si n'aka King Perry o tinyere Teni Nakanaki dịka o si akpọrọ ka aha mọda ya wuru ka o si gaa ịhụnanya aka ya bụ ihe emume shiga ka ụmụaka shi were ọ bụrụ na iwu nwa okorobịa ya wụ na ige maruo ahụ otu ha shi marị ahụ ewu ihe ikwesị ige meghe gaa ka dọkịta nyochasị gị ahụ ya wuru ka o si dị ihe ọzọ m ji bịa n'ụbọchị taa ụgwọ mana ka mmụọ na onwe m nọ ebe a ike ikwu okwu gbasara nwata nwaanyị a agwala m ike ya akụkọ gbasara Regina Daniels but ọwụ akụkọ ya ka m ji bịa n'uji akụkọ gbasara Omekri Remo Omekri gịnị ka o kwuru ọ sị na o wee eziokwu na ọ ka mma na ịlụrụ nwoke nwere 6 figures karịa na ịlụrụ onye nwere 6 packs mana ajụjụ m mgbe ọ wee eziokwu ụfọdụ ekwuola okwu gbasara nka sị na gịnị ụfọdụ sikwa na ọ kakwa mma na ịlụ onye dị nwere 6 packs karịa na ịlụ onye dị 6 figures ajụjụ m awụrụ ọwa ego ga-eme gị gịnị ka obi dị gị ụtọ ọwa ego na-enye happiness ọwa inwetacha ego niile nọ n'ụwa ya wụ na gịnị inwela happiness ịdịla successful dịka m si kwuo ya ya bụ nwa amadi dịka m si kwuo Remo sị na gịnị ọwụ na elewe anya maka na ụfọdụ obi abịa ekwute okwu Regina Daniels gịnị ma ọ ga-eji lụọ ya bụ Ned nwoke na o meele oke dịka izuụka gara aga ka o mere agbamakwụkwọ ya nke a na-akpọ traditional wedding rotation hụta ya wuru ka o si dị akụkọ ọzọ m ji bịa n'ụbọchị taa kwa akụkọ gbasara ewe onye ọzọ gbasara onye mwute na Kosi Ojiako ka na-anata ozi na gịnị nne ya alakwurula onye nwe anyị ya wuru ka o si wee gaa na-asị ka mkpụrụ obi ya laa n'udo ka ndị niile ka metụtara ka Chineke mee gịnị gbaa ha ume ebe a ka anyị ga-aga eme gịnị ebe a ka anyị ga-aga gekirịta na ihe onyonyo na-atọ ọchị ka gbasara ịma ihe gbasara okwu ụmụ nwaanyị na-enyekarị nsogbu ị ga-ahụ otu ụmụ nwaanyị na-esi enyekarị ya bụ ụmụ nwoke nsogbu ijekwa ha sị gị na-enwe ihe iwe na-enwe nwaanyị ije gịnị na-eme gị ya sị gị na-enwe ihe ijọ ele ha ya sị gị enwe ihe ka anyị gekirịta na ihe obere onyonyo a na-atọ ọchị mara ka o si gana unu agakwala ebe ọbụla nọnye na anyị ọ bụrụ na na-esoro anyị ugbo echefukwala na ọka bụ n'isi bido telivishọn ka ị ka unu hụrụ ka ya bụ ihe onyonyo si gaa ya bụ nsogbu nwaanyị ya wuru ka o si dị ịma na-ekwutukwa okwukwe ya ịmawe mgbe Emenike na-agbara Nigeria bọọlụ ya na nwunye ya so nwetụtụ obere nsogbu ha nwetụtụ obere nsogbu ihe ọ pụtara na ha nta akụkọ ọtụtụ mmadụ ekwu okwu mana ozi na-anata na ya na nwunye ya megị na alaghachila dịka ha celebrate their 1 year anniversary ihe nke gara ọfụma ya wuru ka o si dị ibe elekwa anya ihe gbasara ma a na-asị na ihe gbasara di na nwaanyị a na-etinye ọnụ mana ọtụtụ ndị mmadụ hapụ ihe ha ga-eme tinye ọnụ mana nke ya ji celebrate 1 year anniversary a iji gwakwa ndị mmadụ na gịnị na ha kasịkwa na ihe a na-eme ya wuru ka o si dị ikwukwa okwu gbasakwara ma Remo Omekri dịka m shikwuo mbụ kwutere okwu Regina Daniels o kwukwara okwu ọzọ gịnị ka o kwuru na nka ọ sị na ọwụ na ị chọrọ ịlụ ọwụ na ịlụọ ewu nwaanyị gị lụọ di ya wụ na di gị na ị nwere control over your husband ya sị na gịnị na onye ahụ gịnị a very small boy na ị kwesịrị ile ya anya hazie ya were gịnị ka aka na-akọ ọgwụ na nwoke kwesịrị ị na-anọ n'ihu mgbe ọbụla ka ọwụ na echefukwala na o nwere ọtụtụ ụmụ nwaanyị ndị nwaanyị na-enye ha nri n'obodo a ebe a ka a ga-apịachi ya n'ụbọchị taa n'oge aṅụli n'isi bido telivishọn echefukwala na aha nka bụkwa Maazị Edom Ikechukwu Samuel owere ozi chọrọ izitere anyị echefukwala ịga na webụsaịtị anyị dị na www.isimbido.tv ị chọrọ ịnweta na Instagram, Facebook ọkwa na Twitter ị ga-enweta na @isimbidotv